You can change Nigeria. You can change our situation. You can put one bit of legislation in Nigeria to assert your right to vote outside Nigeria. But the awareness will be never, the consciousness will be never about their power as a voter. Then on Nigeria, we will not vote apart. It will be interesting to watch my election in Nigeria. Come to the streets and see how many Nigerians are going to vote. Many don't vote in Nigeria. Most don't vote. Why not cast their vote? Ndị be anyị ndewonu, abụ m Amalinze JJ Azị. Akụkọ nke anyị na-ewetara unu oge nke a bụ maka akụkọ ndị Naịjirịa bi n'ofesi nke a na-akpọ ndị diaspora n'olu bekee. Ngwa leenụ mmemme ha mere na be anyị bụ Naịjirịa maka ndị diaspora. For millions of Nigerians living abroad, their connection to home extends beyond remittances. At this year's National Diaspora Day celebrations in Abuja, we create a platform that will institutionalize the diaspora healthcare impact initiatives to coordinate contributions, offering incentives. Ngwa nnọnụ, nnukwu ụkọchukwu ya bụ Bishọp nke mgbamgba ụka Katọlik Aguleri, ya bụ Aguleri Diocese, bụ ọkammụta Chidi Isiuzo bịara kara ndị Igbo Catholic Atlanta, Georgia ụka ọbịa. N'okwu ndụmọdụ na-eso okwuchukwu ya, ọ kelere ndị Naịjirịa bi na mba ofesi, ya bụ ndị diaspora, maka ego enyemaka ha na-ezila Naịjirịa kwada. Ego ndị a bụ maka inyere ndị ụmụnna ha aka ndị ụwa na-atụ n'ọnụ, ya nakwa ego ndị ọzọ eji emepụta ihe dịgasị iche iche na ihe dịga aṅaa. Anyị ma ọfụma na unu enwere ego ụlọ. Ọbịa, support your families. That's wonderful. Ego ndị wetara agara billions. No. Ọ bụ maka unu ego na meja. Ọ gwara ha na ọ bụkwanụ ego igwe ha na-ezilata ụlọ mere na ndị Naịjirịa ka kwudotere na mgbanwe ego ụwa nke a na-akpọ foreign exchange n'olu bekee, maka na ewepụ ha Naịjirịa alaji echi. Ọ gara n'ihu kọwakwa na mgbakọ ego dum ha na-ezila Naịjirịa na-ada n'ijeri kwuru ijeri. Na nnyocha anyị chọpụtara na ego ndị Naịjirịa bi ofesi zilara n'afọ 2025 pụtara ijeri $22, ya bụ 22 billion. Ndị be anyị, nke a abụghị ego egwuregwu. Ọ karịkwara ego bọjetị ụfọdụ obodo ndị mba Afrịka mmaji kwuru mmaji. Ndị diaspora Naịjirịa na-emekwa ya nnọọ na mkpọwa isi. Hey! Nigerian diaspora lee akwa nnụnwaka ndewonu. Ugbu a nnukwu ụkọchukwu Isiuzo gwaziri ndị Naịjirịa bi ofesi isiokwu ya. Ngwa gerenụ ya. But that's not what I want to talk about. I want to talk about you. There is one bit you can do to help us in Nigeria. And I shall go and help us also. If I need to be more local, God will give me any way, people will use the convention. You can put one bit of legislation in Nigeria to assert your right to vote outside Nigeria. Who never can vote about okay? Good. That you assert here in the US that you were right to vote in Nigeria.
On embassy, I don't know that we are different cascade, we can't go to position of Nigeria. That is the way we have changed government in Nigeria. Then on Nigeria, we will not vote that apart. We will not be able to change the government in Nigeria. But the awareness will be never, the consciousness will be never about their power as a voter. If you are smart, they make your banner out for Nigeria. Now in Nigeria, when the legitimate government of Nigeria can stay in the vote, then every election in Nigeria, an election can result in another, go result. It is wonderful. Every person in Nigeria, then an election can even be out. Makanafo nata, oh, you can't remember Nigeria. If you are here, now Bamba, only a carbon, only a cause, it has no effect. Pabla was able to let you have power. How are you now? That's the power. That's the power to change Nigeria. That's the power. If you're not able to do also, if you're not able to make sure the work of Nigeria, the work from Nigeria now vote. O nyere ha ndụmọdụ gwa ha sị ha zọdụkwu n'ala kwụsie okwu ike gwa ndị gọọmenti Naịjirịa ka ha nye unu ohere ka unu soro were na-atụli aka elu ya bụ ịtụ vootu nke nhọpụta ọchịchị ndị gọọmenti Naịjirịa. Ọ gwara ha were atụmatụ a wega na nzukọ ndị Igbo dum dị na mba ofesi. Ọ gwakwara ha were atụmatụ a wegara ndị Naịjirịa bi n'ofesi gburugburu. O were gaa n'ihu gwa ha sị ha na ọ dị mkpa na ọnụ na-eru ha n'okwu n'ihe gbasara iwepụta ndị ọchịchị Naịjirịa. Ngwa leenụ ka o siri wee gwa ha. So, again, this will not be too long. We fully ejima sound nonsense. Tell others where they are that we must fight to have that possibility to vote wherever we are, because we are Nigerians and we have right to vote. Who do shall vote? And then 1 week, go to the one another. I never go. And we are never. Who never shall vote? Tia, I want to go to the way. But I will not official. Formally, another Nigeria get Nigeria. You can change Nigeria. You can change our situation. But not just staying here and complain about Nigeria. Oh, when you know, we shall passion now, but what on you say, have you ever experienced this person? No. But if you know so, give you it. But I could never say that. You think that was a bozo. In the law, I won't be. But I vote no count. Nigeria was not count. But the Liban had to vote. Now, even by you, that's your duty, our nation. Please, work with others in the diaspora and make sure that you put in a electoral law that constitutional. No one will ask for Nigeria. She be able to participate in the election of Nigeria. Our government can organize it. If you do that, you have to change Nigeria. We're going to do justice. Ndị Igbo na ndị Naịjirịa bi mba ofesi
biko ọ dị mkpa na unu gbara mbọ ka ọnụ na-erute unu n'okwu n'ihe gbasara iwepụta ndị ndọrọ ndọrọ ọchịchị na Naịjirịa. Nke a ga-ebute na ndị ọchịchị Naịjirịa ga-ege unu ntị oge ọbụla unu kwuru okwu, o werezie tinye unu n'ọnọdụ akpọ aza. Ya bụ na unu si na mba kpọọ ndị ọchịchị Naịjirịa, ha aza unu ozigbo maka ha ma na unu nwere ihe unu ga-eme site n'ikike ntụliaka elu unu nwere. Maka unu na-ekwu ya mgbe unu enweghị ikike, ọ bụrụ n'ọnụ nkịtị maka onweghị ebe unu ji azụ eje, mana unu gbaa mbọ unu soro na-atụli aka elu, ya bụ na-eme vootu na mba ofesi, unu kwuo okwu ha ege unu ntị. Nke a ga-enyerekwa Okeke na Okafọ bi mba ofesi aka. Ọ dị nnukwu mkpa. Nke a abụghị ihe gbasara otu ndọrọ ndọrọ ọchịchị onye nọ na ya ncha ncha. Ọ bụ maka unu ọdịmma nke ndị Naịjirịa. Unu hụrụ mkpamkpa na-akpa na Naịjirịa maka ọchịchị. Unu pụta unu a na-aba na ekwesịrị ime nke ekwesịrị ime nke, mana unu baa n'iso ituli aka elu, mgbe ahụ ikike unu nwere ituli aka elu bụ ihe ga na-ekwuru unu okwu. Mana unu na-ekwukịta ọ bụrụ mba na-abara agụ. Nke a bụ ka ndị Naịjirịa zọpụtagoro isi onwe ha. A na-azọtagodo ala wee zọba ute, akọcha akpa wee kọba akpịkpa. Unu na-aghọta? Biko anyị na-ayọ ka unu kọwara ndị na-anaghị anụ asụsụ Igbo ozi anyị. Birikwanụ ndị be anyị. Abụ m Amalinze JJ Azị. Ka ọ dịbanụ oge ọzọ. Ndewonu. Hey. Ogono. Hey.